Ekene unu ekene ọra nọọ aja nwada ka a na-agba tata. Anyị ekene ọra, anyị ekene unu, anyị ekene Igbo. Omenala ka anyị ọnya bụ aja nwada ọnya ka anyị na-agba tata. Akwafuru ụmụ ọkpụ ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ka akwafuru uwe ka wagadebe ada anyị nwaanyị ahụ. Onye bụ ọla anyị ji tata anyị ji n'aka anyị si ya bụ aja nwada anyị na-agba agbacha ya ka udo obi chi onye oge onye bụ ọgbọ ọya bịa ka iwele ihe ọbụla bụ ajọ iwe esi na ọ ghara irute gị na eke eme anya ka ọbụla ruo okwu na ụka chaala gị na eke oyi abụ ngwụ okwu na ụka aghara na-abịala gị. Ọzọ bụ na ọya arụ ọnwụnwụ ọ ghara na-abịala gị. Ebe bụ ụmụada ụmụ ọkpụ ndị si be nna ndị si ikwu nne ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ndị na-adaghị amoosu ndị na-agbaghị ụta ndị na-emebiri ihe emebiziri gị ịmachie ya. Ọzọ bụ ka a ga-enye gị ezigbo di nye gị ọmụmụ nwoke na nwaanyị. Ihe ọbụla ya eweta ogbochi na ọ ghara abịa na mmezu na ị na-amachie ya. Ndị ọgbọzi ihe dịka ịbụa ikpezila ọma ihe ị chọrọ ihe ọma ị chọrọ. Ihe ọbụla ya eweta ogbochi na ihe ọma ị na-ayọ na ị na-amachie awofulu gị ọya gabazia n'ihu. Anyị si n'oge orukwe tata bụ oyi anyị ekene ndị iche anyị ekene oriri anyị n'ogokwelu ọnya bụ aja nwada ọnya ka anyị nọ n'ime ọnya bụ aja ka anyị nọ n'ime ya bụ aja nwada. Anyị si na anyị ekene ọra ụmụ ọkpụ ekene ọra ezumezu ụmụ ọkpụ ada. Anyị si ekene anyị ekene ụlọ ekene nweze olu naanị ọnya ka anyị akpọkuo ndị ichie anyị akpọkuo Chukwu Okike anyị akpọkuo arụmụna. Anyị si nọ n'isi Chinwendu egwu ọnụ n'ọnya ka anyị nọ n'ụbọchị tata. Ihe a na-agbalị bụ aja ụmụ ọkpụ aja nwada ụmụ ọkpụ ndị si be nna ndị si ikwu nne ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ndị na-agba ụta agbazi na ndị na-adịghị amụsị adazi ndị na-emebi ili ebe emebizi ndị na-aghasali ebe aghasazi ndị na-atụ ọya atụzinye ọya ndị na-ewetali okwu na ụka awofu akwụ na ụka na-abịa ndị na-ewetali mkpasa atụmadụ n'ije di unu wetali ezigbo mmadụ wetali ezigbo di di ya enyeli aka di ya akwadie di ya eso wee megheli ozi di ya nwa ya akwadokwu di ya enye wee ezigbo di ya ebichi anya mmiri di ya ewetali oke n'ọnya ka anyị na-ayọ. Unu ya enye ọmụmụ nwoke nye ọmụmụ nwaanyị ụchụ mmadụ agbana ya n'ọnya ka anyị gọnụ n'ọgbọ.
wee sị tata bụ oye ọ na-agba aja agwa kpọkuo gị bụ chie bụ mgbe amị mma a sị gị gị bịawakwana ka ị bịakwanarala oke n'ọnya bụ nwa gị na-agba aja ọ gbacha aja itubie ugbo onwe echi niile ebe a bụ ka ọ ya enye ndị ichie nye gị bụ chie nri a sị ka ị wetara meghe ụzọ eche gị bụ chie nri eche gbacha aja nwaada a sị ka udo bichiala ya iwe ọma kpọbịa ya iru wee sị na tata ka anyị na-ekwu okwu si ka anyị kwuru ka ọ ghara ụjọ ọbụla bịacha ọ nara n'ebe n'ọnya ka anyị nọ wee sị n'ọnya bụ ivu ka ọ na-akwa iwe ọbụla bụ ajọ iwe ụlọ wofue iwe otulo ọmụmụ ka a na-ayọ ụba anyị si na iwe ọ na-ayọ bụ iwe ọma ahụ ya na-eru ya aka wee na-ayọ nọ mmecha ụcha ụcha ka ọ ga-abụ n'anya ndị ilu aghara agụtakwana ya ka wee na-ayọkwa unu mezuo onye ebumnobi na ọ gharakwa na-aba n'ọrụ n'ọnya ka anyị gọrọ n'ọgbọ ụkwụ na ije ya abụla ya ọmụma ihe ọbụla o chiri aka ha bụrụ oge niile ọ chụra na ọ ga-achụta ọ ga-edu ude na ndụ dee na ọganihu dee n'ihu akpakọ iwe enwenwe n'ọnya ka anyị gọrọ n'ọgbọ unu wofu ihe ọbụla bụ aka ajọ mmadụ na aka ajọ mmụọ ọ ga-enwekwa na agba n'ọnya ka anyị na-ekwu agụwa n'ahịa na-agụnye umeghara emeri ya abịaghara eyi na abịa egbu onwe metere egwu n'anya ka anyị gba n'ọlụ dịka anyị si ugbu ma ọ ga-adị n'isi n'ọnya ka anyị na-ekwu okwu ebe ọbụla ọ na-enwe ewu isi ọ ghara abụkata isi ọbụla ọbịsi n'aka ebe isi ofu ọ na ndị ajọ mmadụ ndị akụrụwe kawacha amadị ka ọ na-ekwu ihe ike iri ibido aghara enye ebube agụ ga na-eche ya bụ agụ agụ ji eme ilere na mvọ ka ọ na-abịa anyị si iwe ọma ka ọ na-arịọ ya bụ iwe ọma ọ na-arịọ ka ọ ya erube ya aka ike rubie na nkwọ kedu mmadụ emeli ya ka ọ ya emeli ya n'oge ọ ya emereli ya na agwa ọ ya emereli ya na nkwọ unu ga-ajụ ka arụse a sị na atụ iwe atụra na-eme na ndụ ya ọgbọ na-enye na ọkwa ọgbọ ka ibe ji awa anyị si iredo mmadụ na-akpụ egwure ka oyi abụọ nke n'onye ka anyị na-ekwu ajị ejirela onwe metere egwu bịa ya egbu onwe anya ka anyị na-ekwu okwu tata iru ọma ga-akpọrọ ya anyị si na anakụla ọjị agwọkwa n'obere ana na anara ere ọjị ere si na ọjị na-esu n'onwe na anara akụ ọjị wee si na ọjị ka ọ ga-abụ ajọ nwoke ajọ nwaanyị ajọ mma ajọ mmadụ agaghara erufu nwe iru ọma ga na-akpụ ya ka ọ ya na-akpụ ya n'oge na-akpụ ya na edu mmadụ eruru ya aka ụchụ ka a na-ekwu okwu ka unu wofuru iwe ụchụ nke ọbụla ọ nọ ka agụta ya n'ihu ọma n'ọnya ka a na-ekwu okwu ka unu kochefuru ihe ọbụla bụ nkomiko ihe ọbụla bụ iwe ụchụ ihe ọbụla bụ ibe anya mmiri ihe ọbụla bụ emebe ọma chi ekwu ọ na-agba mbọ ka ike ọ na-agba ọgbachịcha onye iwe obibi n'ibe nkịtị ya sị na tata ka unu na-egbu unu ga-egbori ya na oborie na oborie na oborie na anyị si igwe ka ọ ga-abụ n'ọnwa ebe ọbụla ọ nọ iru ọma na n'ihe batara n'anya ka anyị ji were aka n'enugwu ndị iche tupu ụlọ niile tizuo aka wetere ire na ndụ ya wetere iru ọma na ndụ ya weta ezigbo ji ezigbo ọmụmụ ofurenụ ndị akụrụ ndị ude na aka abalị ka asịkpụnụ ofu ndị ọnọ nkịtị enwere asịkpụnụ ofu ndị amoosu na amaba ka unu wofu tụfu ha n'ebe ọ nọ anyị si ọ gara n'ezi anyị si iru ọma ile ọma ọ yara aga n'ezi mgbe agụụ na-agụ ezi n'ọnya ka anyị ji were ayọ tupu unu bịara gị wuchie ewu mgbe a na mma asị gị bịara nwa iloji egwuo ma asị gị bịarakwana ịchakịrị nwaanyị nwa bụ ọkụ anyị si gị bịarakwana ndị ichie ba agbụ asị unu bịara unu bịa ka unu gbaa anya ọgwọ
anyị si n'itulu ama na abalị dị egwu anyị si na ụlọ itulu n'ihe anyị na-ekwu okwu ihe ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ nke nwoke ya agwọ nke nwaanyị ya agwọ ụdị ka o wee gbochie akara aka ma ka o wee mechie iru ọrụ ya ma mechie arịa ebe ịka na ike ọbụla o nwetara onwe anyị si na-asị ka onye ahụ na-asị nke ọbụla onye gwọrọ n'ọgwụ anyị si na ọ ga na-achị nwoke n'ahụ ka nwaanyị gwọrọ n'ọgwụ ọ ga na-achị nwaanyị n'ahụ mana ọya ka anyị na-ayọ unu wee si awele ka ọ ya enwe ebe ọbụla ọ nọ na iru ọma chọjerie ebe ọbụla ọ nọ na ahịa zụra ebe ọbụla ọ nọ na simoterie ndị kpọrọ ya sịrị ya na ndị enyere ya kaftawi onye ọbụla ji oke ya enwe oke onye ọbụla ji oke aka ọbụla ji oke ya ara ọnya ka anyị na-ayọ unu anyị si na-ekwe na ya n'awele ahụ ka anyị ka na-ekwu okwu nke ọbụla bụ oke iwe nweta ọ chọrọ anyị si na igwe n'ọgwụ ka ọ ga-adị nke ọbụla ọya gị wuchie unu wuchie iwe ọya unu warụ bụ na agụ n'ọgwụ ka unu ya emeli ya anyị si baa ya kwa na-akpị ya wee sị ka unu mezuo ihe anyị si na ọ ghara aba n'ọnwụ nke ọbụla bụ ajọ iwe nke ọbụla bụ nkoliko nwoke nkoliko nwaanyị nkoliko mmụọ nkoliko mmadụ anyị si ka unu kofuo ndị ara gana nwoke ara gana nwaanyị otu mmụọ otu mmadụ ka unu wofuo ihe ezi na uzie iru ọma iru ọma nọ ibe ọ na-ayọ ọ naghị arịọ oke mmadụ oke nke ka ọ na-ekwu okwu ka unu merie oke anyị wabụ ndị ilo wabụ ndị amoosu wabụ ndị amaba anyị si wabụ ndị nseke mmụọ nseke mmadụ ka unu wofuo elu okwu na ụka nwoke okwu na ụka nwaanyị wee sị ka ọ bụ n'anya anya onye ahụ bụ juo anya ndị na-ejele ya ji ije okwu tọba n'ije ndị si na ọnya ka anyị fụtara anyị si na nke ka iwe karịa ebe abụ ndị ya ezutere abụ ndụ n'ọnọgwụ ka anyị kwu ka anyị kwuru ekwu ga-emezu eke o ya bụ nkwụ mgbe ọ na-ekwu okwu ya bụ aja ka ọ na-agba ya bụ aja nwaada o bufuru n'ụlọ ụmụ ọkpụ ibu wee sị n'anya ka anyị na-ekwukwe sị ka anyị kwuru ka unu ga-emezu ndị lebụl ejime ka ọ na-agba mme wee sị ka unu bịawa unu mezuolu ya ebumnobi ya nwa bụ Chinwendụ anyị si nwa nwe egwu ọnwa abụọ anyị si na iwe na-ekwu okwu tata ọ na-agba aja nwaada ọ gbacha aja obi chianya anyị na-ekwe na ya bụ ivu ka ọ na-akwa anyị si na ivu ọ na-akwa bụ ka ọ dị mma ya bụ ịdị mma ahụ ka ọ na-ayọ unu na-ayọ chie na ịdị mgbe amị mma a sị gị bịa ka ị rara oke ịbata n'ike na ikuku na mbọsị ọbụla amụ nwata chi ya na ya bịa kwara a sị gị bịa akwanụ tụbie ugo na eke tụbie n'oye tụbie na abụ tụbie na akwụ iwe dị mma mere elie ihe dị mma kpọrọ ya ewu unu nke onyinye ezigbo dị ezigbo ọmụmụ ụba na-ewe n'anya n'ọnya ka anyị na-ayọ agọ na ọgbọ ka anyị wee na-ayọ unu si na ọ ga-akụta okie n'ọnya ka anyị gọrọ n'ọgbọ ụka ya akwa n'akụ ya ya na ezinụlọ ya ụka ghara akọ ya na ezinụlọ ya n'ọnya ka ọ na-ayọ unu wee sị ndị si kara mee ya eji eje ana na ọ bụ ndị ili ebibe ya unu bụ mmụọ ya atụgharị mere m eji eje ana na ọ ga na-eje na-ejelu na-anakwa na-analụ ndị si ka ọ nwụchuo anwụchuo ma ka ọ gbakwa agbakwo a sị na ibe anyị na-ekwu na ọba bụ ndị ilie iwe mgbakwa ọnwụ nwụchu ga-eje gbuwe ọba bụ ndị ilo a ghara nweta ya bụ Chinwendụ na ezinụlọ anyị si na anyị kenekwere unu bụ nke akwa si na ibe anyị na-ekwu okwu ewu na unu ga-emezu ụlọ ebe ọma ọ bụ n'obi ndị si ekwuchi okwu na ya dụna ka ekwuru anyị si na ata dị ire n'ụwa na ọ ya zụta na-aga na-eme okwuche na ya dụna ka ekwuru na ya na nwoke kwuo okwu dị mma na ọ ga-abalụwa ya na nwaanyị kwuo okwu dị mma na ọ ga-abalụwa na ndị na-eme emecha agbanwe ya bụ okwu anyị si na tata dị ire na okwu ya ghara na-agbanwe agbanwe iwe ọbụla bụ iwe bụ ibe ọma ga-abịali aghara na-agbanwe agbanwe nke ọbụla bụ ajọ iwe bụ ndị ilo na babịa na baghara ama onye ọrụ n'ọnya ka anyị na-ekwu na ọnya mgbanwe ka ọ ga na-agbanwe n'ihu ndị iwe n'ọka anyị kwuru ka unu ga-emezu eko ya bụ anyị si oke ahụ unu wekwena ya aka n'ọnya ka anyị kwuru si ka unu ruo ndị ọra mmụọ unu bịakwana tigbuolie ụzọ gbuolie ụzọ ka eli ya azụ n'ọka ọ dụolie ya na mmanya ka ọ na-eme ahụ ya enye ya ego igwe na-agali owu ka a na-ayọ gali owu ahụ ka a na-ekwu okwu na-agali owu ahụ ka a na-ekwu unu ya enyewe $1,000 oji obodo oyibo ọbụla alụ oji ọ na-apụta ego ọ na-abata owole na-emefu ibe anya na-agụ n'ọibe anyị kwuru unu ya emefu ihe
ara ego igwe ka unu unu ga-enye ego olili unu ga-eweta gị pounds and dollars euros Dutchmark o weta ya gbanwee na ego obodo a na-eme iwe na-alacha aka na-enwe obi ahụ awesị na ọnụ ọgwụ ka anyị kwuru ka unu ga-emezu emezuo onye na eke mezuo onye na oyi mezuo onye na mezuo onye na ngwụ ihe dị mma ya akpọrọ ya elu ọ ka anyị gwọrọ ọgwụ n'ọkwụ unu ga-enye awesị na ọkwa n'ihu ọnụ na-eli onye ka a na-enye unu ndụ dị ndụ unu sokwela osu aka n'ọnụ ebe a na-eme mkpanike ọdụ mma ọ ka ọdụ mma ka a na-eme unu ndụ dị ndụ unu soro etinye aka wee lie aja o wee were ihe kwuru ka a na-eme unu soro anyị si ihe ọbụla dị ike ka unu ya akwafule unu ga-egbo niile ebe ike ya akwa n'akwụ gị ebe ike ya akwụ gị dịka anyị kwuru na mpụ na ọ ghara aga n'ezi mgbe agụụ na-agụ ezi iru ọma ka ọ ya na-eme ilu ọma ka ọ ya na-eme ebe dị mma ka ọ ya na-arụ ebe mma ga na-akpụ ya elu ajiri ya ejewela onwe anyị ji nkwụ ike mụnye ike were abụfulie ihe ọbụla dị ike anyị ga-abịa n'uso ma wee abịa n'uso awụcha awụcha ka ọ ga-abụ ya na dịka anyị kwuru na mbụ mbọsị njọ ụkwụ ara afụ ya ama na-eme n'iru na ọ ga-anọ n'azụ na-eme n'azụ ọ ga-anọ n'iru nye mere n'iru nye mere n'azụ ka ha bụrụ awụcha awụcha na ọka anyị kwuru unu ga-eji nkwụ wee kwafulie ihe ọbụla dị ike anyị si n'ọka ọdụ mmanya ka anyị na-eme unu mezuolu ya ebumnobi onye ka anyị gwara n'ọrụ anyị si ndị si kaba dadochi nwe ndụ egwu ọnwụ bido tata ọ ya adadowezi ndị ilie ọ ya adadoroba na eke ọ ya adadoroba n'oyi ọ ya adadoroba na agwụ ọ ya adadoroba na agwụ wedo mmadụ emewelie na eke o emewelie n'oyi o emewelie na agwụ emewelie na agwụ anyị si ọbịa egwu oyibo omume ebu n'ọrụ anyị gwara n'ọrụ anyị si nọ ijite ka ọ ghara ijite ndụ ijite ego ijite ọganihu ijite iwe akwakụ n'ihe omume ọbụla bụ oke e ga-eluru aka na ọwa bụ ndị ilo ka a na-amachi ọwa bụ ndị ajọ mmadụ ka a na-amachi ọwa bụ ndị ajọ mmụọ iwe ọbụla bụ iwe nseta iwe ọbụla bụ iwe ike achị ka a na-akwafu ya ọbụla bụ oke ebi iwe ọma ga-eluru ya aka na ajọ iwe ga-acha na ọrụ ka anyị machiri ndị ilo anaghị amachi ndị ya awesị na ọnya bụ ogu na ọgbọ ya ka anyị ji ogu na ọgbọ ya ka anyị ji ọgbọ ka ide ji awa na wetugbo enyo n'egwu nwoke si na ya ji nwaanyị si na ya ji ọgbọ ụmụ ya ji n'aka anyị si na bụ ogu na ọgbọ anya ka anyị ji n'aka esi na ụbọchị atọ bụ oyi anyị amachie ndị ilo ilu ọbụla bụ ajị iwe si na benna nke si ikwu nne nke si na olu nke si n'igbo si na tata anyị amachie na ọ ga-achalụ chinwendụ esi na ọ ga-eme ụwa nke ọbụla bụ ajị iwe si n'aka ndị enyi n'aka ndị ikwu na iko isi ikwu nne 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 ikwu nne nna anyị si na ya amachie ya tata ọ ghara na-emepụsiri chinwendụ iwe na ọka ikwu ka ọ ga-adị ajọ iwe ọbụla si n'aka ya bụ chinwendụ bụ iwe nke o metere emete ma ndị ọma ma ndị ọmara anyị si na tata ka anyị na-amachi ya ọ ghara aja na-emebi ihe elu n'ọnya ka anyị kwuru ka ọ ga-adị anyị si iru ọma ka ọ ga-enwe anyị ile ọma ka eju na-eji aga n'okwu iwe ọbụla bụ mpi ọrụ iwe ọma ọ na-ayọ na ọ ga-afụta ibe anyị nwe alụrụ alụ anyị si na ọ ga-adịkwula anyị na mma iwe anyị na-azọ bụ ndụ ka ọ dị mma anyị si na ọ ga-adịla ya mma iko ya nwụkwụ ọ ka anyị kwuru ka ọ ga-adị
anyị si na ọnya na-akpata ego na-akpata ndụ iwe akụ iwe nwere ọkụ unu ga-emezu ọ bụ na oke adụ na anyị si oke ahụ lubi aka iru ọma kpọrọ ya ebe ọbụla bụ ebe aka jie n'ọnya ka anyị na-asị na tata ka ọ na-enwele onwe aka ọbụla jie na ya ara na ọka ọdụ mma ka a na-eme anyị si na taa ka ọ na-achị ndị ilu ịga na-achị ya ndị aka owolia ịga na-achị ya ndị ajọ mmụọ ịga na-achị ya ndị ajọ mmadụ ịga na tata ka ọ na-achị ya bụ ịga awabụ ndị ilu ara agụtazi ya tata ka awabụ ndị ilu ka ọ na-akpọchiwa ka o mee ụwa ya nara akpọchi ndị ọ nara akpọchi iwe mmụta na iwe ọ na-akpọchi iwe wa ndị ilu wabụ ndị akụrụ wabụ ndị uke wabụ ndị amoosu wee sị na anyị kenere unu ya bụ ịga ka ọ chịrị unu bụ ndị oke chinye unu bụ ndị ajọ ọyị ịga ka o wee mee ụwa n'ọnya ka ọ mere ọya chita ogu nke ọnya bụ ogu ya iwe na obu aka nwata bụ ọgụ ọnya bụ ogu ka anyị si na iwe niile ọ kpere na ekpere iwe niile ọ gọrọ na ọgbọ n'ogu ka o si wee gọ n'ọbụ ka o si ya ele ọ ga-eleli eke lelie n'oye lelie na ala lelie na akwụ ma ndị o lotere tinye ihu ọma ọ na-ayọ ma ndị o lotere na ebe ncha ga-abịali ya na mmezu ma ndị o lotere tinye na ekpere ma ndị o lotere iru ọ sị na ọ chọrọ atịkwa unu gbofulie ya n'ọma ọwụ ka ikwu na-abụ ụmụada anyị si ibe atụ ga-emebe na ndụ ya n'ọnya bụ ibe atụ ka a na-ekwu okwu oke ọ lụchara ọrụ ka unu mere ibe igbo mee iwe du mma oluri aka ka ọ fụta igbo ụka anyị kwulie n'ọgwụgwụ unu ga-emezu eke mezuo ya n'oye mezuo ya n'ala mezuo ya na esi ka ọ bụsụla ọbụla ya esi na anyị ekene unu wụọra kene unu bụ ezumezu ụmụada ụmụ ọkpụ adọl enwekwenu ya bụ ivu ọkwanụ ka ọ dị mma aka a na-eme a na-ele ego etikwolu na agali ogbu si nke ọbụla ezuru oke ka ego onye na-abịa n'ọnya ka ọ na-etinye ego ya bụ ego ọ na-etinye unu weta ekwuoli ya ego ọnya ka ọ na-ayọ unu si nke zuru si ka onye na-abịa ọnya ka o ji tinye ego ka unu mezuo ile ka ihe dị mma kpọrọ ya ego ọnya bụ ivu unu ọnya ka ọ na-akwado kwarụ unu ivu site unu ka ndị aja aka chaa ndị amoosu chaa ndị amagba chaa ndị osu owu chaa ndị osu ogwute chaa iru ọma kpọrọ ya ebe ọbụla ọ nọ ka a na-ama atụ iwe dị mma n'ebe ọ nọ ọrụ ọ na-arụ ebe ọbụla ọ nọ sị mara atụ iwe ọma a ghara ama aja atụ n'ebe ọ nọ ka ọ na-arụ ụlọ Alma.